taa bụ ụka nke 15 n'oge na-adaghị na emume afọ nke 3 n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ụka taa na ndị niile nọ n'akụkụ ụwa anyị na ha ga-eso atụmatụ taa. Ndị a bụ ndị ọma. Greg na Skola Ọgamaka na-ekele Chineke ka ha ji emume ncheta 31 nke alụmdi na nwunye ha. Ezinụlọ Angela Ofebu na-ekele Chineke ka ọ dị emume ncheta ụbọchị a mụrụ ya 60 birthday, ma na-arịọ ka Chineke gaa n'ihu na-agọzi ya. Skola na Greg Ọgamaka na-ekele Chineke ka Richard Oje na Somadina Ikewulu Oje na-eme emume ncheta alụmdi na nwunye ha, ma na-arịọkwa ka Chineke gaa n'ihu na-agọzi ha. Greg na Skola Ọgamaka na-ekele Chineke ka Chugo Ofebu na-eme emume ncheta ụbọchị a mụrụ ya, ma na-arịọkwa Chineke gaa n'ihu na-agọzi ya. Tony na Ịma Ikewu na-arịọ amara Chineke na ọgwụgwọ nsọ n'isi onye na-achọghị ka agbapụ ya. Greg na Skola Ọgamaka na-ekele Chineke na nchekwaba ya n'isi onye Ọgamaka na-ama ihe nke obodo. Maurice na Eugene akọ na-ekele Chineke ka Augustine Ejerechi akọ na ndị ọzọ ezinụlọ na-eme emume ntụrụndụ n'ụlọ akwụkwọ. Greg na Skola Ọgamaka na-ekele Chineke ka o si wee zọpụta Skola Ọgamaka na ihe nsogbu nke okporo ụzọ. Oge Ekenta na ezinụlọ ya na-ekele Chineke ka funeral mass nke Mama Teresa Ugwuanyi nke emere na Fraịde gara aga o si wee gaa nke ọma, ma na-arịọkwa Chineke maka burial ya nke ga-adị na Ọgọst 1st na Nigeria ka ọ gaa nke ọma, ka okwu obi ya si ike na ndokwa. Ezinụlọ Udoji na-arịọ maka ezumike mkpụrụ obi Joe Udoji. Bon Davis Ofebu na-arịọ maka ezumike mkpụrụ obi Ibaka Hamilton Ofebu, Susanna Chinye Ofebu, Bada Rose Ofebu Ọnọha, Mma Virginia Ofebu, Mma Rose Ogige, Chinwayakọ na-arịọ maka ezumike mkpụrụ obi nwa bụ eze Ekọbụ, ka mkpụrụ obi ndị anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile kwere n'ụra aga. Onye isi nchụaja Maazị tata bụ ụkọchukwu Benedict Ọmụgwọ. Kịta ka anyị kwurịta were aṅụrị okwukwe tinyekọta ọnụ.
118.
Chineke anyị ihe eziokwu gị na-egosi ndị na-agaghị abịa n'ụzọ ha nwere ike iso laghachie na Kristi. Biko mee ka ndị otu Kristi niile jụ ihe niile megidere okwukwe ha, kama ka ha so nwee ihe dị kwesịrị ya. Anyị na-arịọ site na dịkọrọ Jesu Kristi bụ nwa gị, wee gị na aka ọsọ na adị na-achị Chukwu site n'ụwa tụwa niile. Moses gwara ndị mmadụ sị, n'ụlọ okwu nke inwe Chineke unu, debe n'iwu na atụmatụ ya niile nke edere n'akwụkwọ iwu nke a, were n'obi unu niile na mmụọ unu niile wee laghachi azụ n'ebe inwe Chineke unu nọ. N'ihi na iwu nke a na-enye unu, n'ihi iwu nke na-enye unu taa abụghị nke karịrị ike unu ma ọ bụ echiche unu. Ọ dịghị n'eluigwe ka a ga-asị onye ga-arịgoro n'eluigwe wetara anyị iwu ahụ ka anyị wee nụrụ ya were debekwa ya. Ọ dịghịkwa n'okpuru osimiri nke unu ga na-asị onye ga-aga osimiri wee wetara anyị iwu ahụ ka anyị wee nụrụ ya wee dobekwa ya. Kama okwu ahụ na unu nso, ọ dị n'egbugbere ọnụ unu na n'obi unu wee mezuo ya. Okwu nke osekpụrụ ụwa. Afọ ọma na azịza ihe unu ga-aza bụ chọwanụ dị nwere mgbe unu nọ na mkpa unu wee dị ndụ, zaanụ ya. Chọwanụ dị nwere unu nọ na mkpa unu wee dị ndụ. Chọwanụ dị nwere mgbe nọ na mkpa ka unu wee dị ndụ. Azịza chọwanụ dị nwere mgbe nọ na mkpa ka unu wee dị ndụ. Nke a bụ ekpere m ji anata ihe ọma n'aka gị. Chineke m, were nnukwu ịhụnanya gị zaa m, gosi m enyemaka gị na-enweghị ngwụcha. Onye nwe anyị, na nnukwu ịhụnanya gị zaa m oku, n'ihi na ịhụnanya gị ebuka. Were nnukwu ebere gị tụgharịa ebe anya azịza gị. Abụ m onye emegburu emegbu nke nọkwa na ahụ mgbu. Chineke m, jiri enyemaka gị bulite m. Aga m eji ukwe too aha Chineke, were ekwe ekele nye aha ya otuto. Azịza ụmụ ogbenye hụrụ ya, ha ga-enwe obi ụtọ. Ndị obi ha na-achọ Chineke ga-adị ndụ ọhụrụ, n'ihi na Chineke na-ege ndị nọ na mkpa ntị.
ọ naghị agbaketa ụmụ odibo ya azụ na mkpa ha. Azịza n'ihi na Chineke ga-eweta enyemaka na Zayọn, ọ ga-ewugharị obodo niile nke Juda, agbụrụ ụmụ odibo ya niile ga-eji ya n'ebe obibi. Ndị niile hụrụ aha ya n'anya ebikwa na ya. Azịza ihe ọgụgụ wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Kọrinti. Kristi bụ onyinyo nke Chineke ahụ a na-adịghị ahụ anya, bụrụkwa onye buru ụzọ mmụọ n'ihe niile ekere eke, ma ihe ndị a na-ahụ anya ma ihe ndị a na-adịghị ahụ anya. E sitere na ya mee ihe dum, ọ bụkwa ya ka e mere ihe niile, ma ọ bụ ocheeze ma ọ bụ eze ma ọ bụ ike ọchịchị ma ọ bụ ike mmụọ na nke mmadụ. Ya bụ ihe dum ụzọ n'ebe ahụ. Ọ bụkwa na ya ka ihe dum si adị. Kristi bụ isi nke ahụ bụ nzukọ. Ọ bụ isi mbido na onye mbụ esiri na ndị nwụrụ anwụ mmụọ, ka o wee bụrụ ekwucha ọgụ n'ihe niile. Ọ masịrị Chineke ime ka nzukọ niile o jiri bụrụ ihe niile o jiri bụrụ Chukwu zuo n'ime Kristi, ka e wee mee udo na agbata ihe dum n'ime Kristi. Mgbe m kwuru okwu, ekwupụtara m na esitere na ọbara ọ gbara n'elu obe mee udo dị na agbata ihe niile dị n'eluigwe na ihe niile dị n'elu. Okwu nke ose bụ Hallelujah.
ikwudo Jesu site n'ajụjụ wejụọ ya sị, onye nkụzi, gịnị ka m ga-eme ka m wee keta ndụ ebighị ebi? Jesu wejụghachi ya sị, gịnị ka ede iwu n'ime akwụkwọ nsọ? Olee otu i si agụ ya? Onye ọkaiwu ahụ wee zaa sị, ị ga-eji obi gị niile na mmụọ gị niile, ike gị niile, uche gị niile hụ onye nwe anyị bụ Chineke gị n'anya. Ị ga-ahụkwa onye agbata obi gị n'anya otu i si hụ onwe gị n'anya. Jesu wee zaa ya sị, ị zara nke ọma, lee otu a ị ga-eketakwa ndụ ebighị ebi. Ma ebe onye ọkaiwu ahụ na-achọsi ike ịgụ onwe ya n'onye ezi omume, ọ jụrụ Jesu sị, onye bụkwanụ onye agbata obi? Jesu wee zaghachi ya sị, otu nwoke si Jerusalem na-agbada ịga Jeriko, wee daba n'aka ndị abalị dị egwu, ndị gbara ya ọtọ, tie ya ihe, hapụ ya ọ dị ndụ ọhụụ ka mma gbalaga. Ma dịka ihe si eme, otu onye nchụaja si ụzọ ahụ agafe, ọ hụrụ nwoke ahụ wee gafere. Otu aka otu onye Liva sikwara ụzọ ahụ agafe, ọ hụkwara nwoke ahụ gakwara site n'akụkụ ọzọ gafekwa. Ma otu onye Sameria nọ na njem bịaruru ebe nwoke ahụ nọ. Ebere juru ya obi na ọ hụrụ ya, wedapụta ya, wụkwasị ya mmanụ igbochi ihe mgbu na mmanya ọkụ ịgbasị ọnya, wee kechie ọnya ya. O kwasịrị ya ibu ga aka ya, ka ọ bata ya n'ụlọ ndị ije, ebe ọ nọ lekọtazie ya anya nke ọma. N'echi ya, onye Sameria kpọpụtara naira 2 nye onye na-elekọta ụlọ ndị ije ahụ, rịọ ya sị, biko lezie nwoke anya nke ọma. Ihe ọbụla i mefuru n'elu ihe a m nyere gị, mgbe m bịaghachiri, aga m akwụghachi gị ya. Jesu wee jụọ onye ọkaiwu ahụ sị, n'ime mmadụ 3 ndị a, onye ka i chere gosiri na ya bụ onye agbata obi nwoke ahụ ga-edabara n'aka ndị abalị dị egwu? Onye ọkaiwu ahụ wee zaa sị, onye ahụ mere ya ebere. Jesu sịrị ya, gaa gị onwe gị mekwa otu ahụ. Ozi ọma ozi ụwa. Amen. Amen. Ụmụ Chineke, ana m anabata unu na misa nke taa. Ihe ọgụgụ niile a gụtara anyị na-achọ n'aka mụ na gị abụọ ọtụtụ ihe, maka na a na-ekwu okwu sị, onye ọbụla e nyere ihe buru ibu, a na-achọ n'aka ya ihe mere gịnị? Na ihe ọgụgụ kebụ taa ga-esi n'akwụkwọ Deuteronomy a na-agwa anyị na okwu ahụ na ọ dịghị ebe dị anya ka ị ga-asị, ụkwụ m riri otu a, enwere m ike ịgafu jee weta gịnị? Ọ na-agwa na gị abụọ, okwu ahụ nọ gịnị? Aleluya, aleluya. Na okwu ahụ nọ nso, na ọnụ na-egbugbere ọnụ, nke na enwezikwa ike inye any excuse why nji
agaghịzi m ebi ndụ dịka onye na-anụ okwu Chineke. Oziọma Chukwu ọ kpọtela anyị n'ụra. Oziọma kpọtala anyị n'ụra. Oziọma. And the word of God tells us, n'okwu ya bụ na gịnị? Amen. Ị nụrụ anyị ugboro ole? Ị na-ebi ndụ dịka onye na-anụ okwu nọrọ n'okwu nke dị nwanụ Chineke ọnụ, dobenụ iwu na atụmatụ ya niile. We're bound in conscience to live as ndị na-anụ gịnị? Okwu. Ana ọkwa n'okwu a nwunye ga-eme anyị ncha dịrị iche n'ebe ndị na-anụghị ya mere gịnị nọ. Mana ndị Igbo na-ekwu okwu sị ọtụtụ mgbe ndị na-eme ka anyị ga-emeziele enwezigbo onye ma ndị bụ gịnị. Na ihe ọgụgụ ka abụọ ga-esi n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kolosi. A na-akọrọ ya akụkọ na ikpe ya Jesu na ọ dịka apịtụ ụzọ gịnị ubi ejila agbakwa ya gịnị. Ọ bụ onyinye Chineke alachiri ya na Chineke dị n'otu, mana n'ihi ịhụnanya o nwere n'ebe anyị nọ, ọ bịa werezie ọnọdụ mana ga abụọ iji mee ka anyị ncha bụrụziere Chineke gịnị ụmụ. Ala ọ nakwa chetara mana ga abụọ na anyị ncha ndị emerela mmiri Chukwu, anyị ncha ndị na-anụ okwu anyị ncha ndị na-anata oriri ekekọtara anyị na gịnị Chineke. We are now extensions of God. Anyị na-awụzi ụkwụ Chineke, anyị na-awụzi gịnị aka Chineke. If Jesus is na-egosipụta Chineke dị ndụ, ọ pụtara na omume m, akparamagwa m, okwu ọnụ m, ọbụladị ọchị na-achị ga na-egosi Chineke ahụ onye anyị na-efe. Mana n'ụzọ pụrụzi iche na anyị na-asọbụ ụka a na-asị mana ga abụọ onye bụ onye agbata obi m dịka oziọma taa rụtụrụ anyị aka. Ama mgbe nọrọ n'ọnọdụ ọ dị ndụ ọnwụ ka mma yelo. Ama mgbe nọrọ n'ọnọdụ maybe needing people's attention. Ama mgbe nọrọ n'ọnọdụ ga-eche n'ụwa emere gịnị agwụla. Oziọma taa na-akọrọ ya akụkọ nwoke abịara ka onye dome ya ọ dị ndụ ọnwụ ka mma. Mmadụ atọ agafee, onye mbụ onye ụkọchukwu, nke abụọ onye Livai, nke atọ Samaritan. The first two, the priest and the Levite, maybe they were so preoccupied. Actually, even just to hurry their hand their legs. Abraham was leaders of the church. Maybe because they were so preoccupied, Abraham to be forced at that religious worship. Iwu kacha gịnị ibe ya, iwu obi mmetụta, iwu obi ebere, iwu onye aghara nwanne, iwu
anya bewe ime sore na-eme gịnị na-ebe ọ na-awụzi naanị the Samaritan man, onye dị despised by the Jews, onye a jụrụ ajụ socially, culturally, ọ dị n'ọnọdụ ebere anya. Ọ na-awụzi onye awụ onye gosiri ihu Chineke. Remember the word of God, the Gospel of John, chapter 13, verse 35. It is by your law that people will know that you are my disciples. The Samaritan man, na-egosi anyị ịhụnanya Chineke. Na-egosi anyị obi ebere Chineke, obi mmetụta. He could have been indifferent or basaram. I don't care. And ọtụtụ n'ime anyị na-ala akịdị ise obi ebere, obi mmetụta, ọgbasa ya chọrọ ịnwụ ya mee gịnị na nwụọ. In our different families, kedu otu anyị ji biri? Dị oji enwe obi mmetụta n'ebe nwaanyị ya mere gịnị nọ? Nwaanyị ọ na-enwe obi mmetụta n'ebe di ya mere gịnị nọ? Ndị Igbo ji ekwu okwu sị egbo n'ike elie na gịnị? Obi mmetụta, obi ebere. O nwere ihe ndị Owere ji ekwu. Ndị Owere ji ekwu okwu sị irigbo ole na o ji eme gịnị? Irigbo ole o ji eme gịnị? O ji agwọ ọrịa. The Samaritan, ole ihe o mere? He stopped. Ọ kwụsị. Elende a hand of help. Oziọma taa na nkwubi okwu, oziọma na-asa anyị, go and do likewise. Reach out and touch somebody's hand, make the world a better place. If you can reach out and touch somebody's hand, make the world a better place. If you can. Those who have forgotten, maybe society has rejected them. Reach out and touch them. Go and do likewise. Go and do likewise. When you can't look for a hospice, the word of God tells you to do, go and do likewise. A minute, 2 seconds. Maybe onye ahụ ọ nwere ebe ọ gara mana agaghị ịkpụrụ ya n'ụlọ taa. Nwanne m nke nwa ahụ ekwenụ gị otu izu abụọ ofu ọma ọ dịkwana mma. O nwere ike ihe o ji ọ chọghị ịfụtawo gịnị is not depression. O nwere ike financial crisis. O nwere ike the marriage is no longer working. The good Samaritan is not bad. Reach out to Oya, the Levites and the priests. Oya hatches and made him well. Ebere na Jamisa tawo namba gị na-adị onye si chọọ na ndụ. Mgbe mmụọ m na-ada mba, mgbe mmụọ gị na-ada mba, mgbe ị chere na olileanya adịghị, anyị na-ayọ Chineke ka o zitere anyị ndị ga na-asị m, how are you feeling today? O nwere ike ga-ele nwanne gị ahụ anya ihe awụ otu iwu ya na-adị. Nke jụọ nwanne m,
That Oripama Morike, Eva Obiega Megane, he will feel that he's not getting it. The word today is for us to do like the Samaritan, a little love. Obere Monanya can do that magic. As we gather today, may the blessings of God come mightily upon us through Christ our Lord. Chineke na-achị ike niile. Go
ọmụmụ na ebe obibi nke na-adị ọnụ ala, anyị arịọ obibi nwere. Gosi m ebere, gosi anyị ebere gị Chukwu. Anyị bụ ndị nọ n'elu ụwa, biko nna. Oh, biko Chineke eze m, gosi m ebere gị. Maka anyị niile nọ n'otu ọgbakọ a dị asọ na St. Eugene, ka anyị na-anabata ndị ọbịa, na-ewere ndị na-enweghị ebe obibi ma wuo obodo nke hụrụ ibe ha n'anya, anyị arịọ obibi. Gosi m ebere gị, na biko biko. Abụ m onye njọ n'ụwa m, abụ m onye njọ, biko Chukwu m, na gote ebere. Maka ezumike mkpụrụ obi ndị otu Kristi nwụrụ anwụ, ọ kachasị ndị anyị na-erufe na aja misa dị asọ misa, ka Chineke site n'elele aja misa mere ha ebere, anyị arịọ gị nwere. Ngozi anyị ebere, gosi ha ebere gị Chukwu. Nabata ha na alaeze gị, onye njọ, o nna m, nabata ndị gị, o ebere gị. gwazie obi anyị dị iche iche ka anyị gbakwunyezie mpaghara ndị ọzọ. O Chukwu dị ike niile, na-aja anyị na na-arịọ ilebata anyị ebere gị n'ebe anyị niile nọ n'otu n'otu, ka ebumnuche anyị ndị a bụrụ ihe ga-amasị gị n'ala site na Kristi onye nwe anyị. About 39.
otito ọma ka m ga-enye gị o. Abụ ndị nsọ ka m ga-abụ, ede ngọzi na ede okwu. Gbara mmehie m Chineke, ka m ga-eto oke n'ime gị. Ọkwa gị, ọkwa gị, were nke m Chineke, nyere oge Chimo eto. Ọkwa gị, ọkwa gị, n'ime gị o. Chineke nke igwe lelele, nna m onye dị ka gị o, eze. Mgbe m nọ na-enweghị olileanya, mgbe m nọ na-arịa nrịanrịa ụwale, izitere m nsọ nye m ntasi obi o. Izitere m onye agbata obi ka o leta m o. Ekele ọma ka m ji bịa n'iru gị tata o. Otito ọma ka m ji bịa ewo. Abụ ndị nsọ ka m ga-abụ, ngọzi na ede okwu. Gbara mmehie m Chineke, ka m keta oke n'ime gị. Ọkwa gị, ọkwa gị, were oke m Chineke, nyere gị o. Ọkwa gị, ọkwa gị, were oke m Chineke m, nyere gị o. Chineke na-eme mma, imela o. Ekele dịrị gị onye ọma. Amen. Chineke na-eme mma, chimi ime ngwala, asị m ekele dịrị asọ gị onye ọma. Onye mere mmadụ ekele gị, anyị na-asị na-edi ebube Chukwu. Otito dịrị aha nsọ gị o Chukwu ọma. Imela o. Onye nyere mmadụ ekele gị, a na-ebunye gị ofe ekele Chukwu ọma. Otito dịrị aha nsọ gị o onye ọma. Imela, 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 imela. Onye gwara ọrịa na-efere gị aka ekele, asị na-ebu odogwu n'agha. Ekele dịrị aha nsọ gị o Chukwu ọma. Nara ekele, nara mbuli elu, chewo na-ebu odogwu n'agha. Ekele dịrị aha nsọ gị o Chukwu ọma. Bịa lee ihe ọma Chineke nna mere m, eze Jizọs, mma dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere m, eze Jizọs, mma dịrị gị, mma dịrị gị o. Onye na-eme mma, papa, mma dịrị ya. Hey, ọdọ nwa m, papa,
na-eme mma Chukwuma nara ekele mbụ bịale ihe ọma Chineke nna mere anyị eze Jizọs anyị na-ekele gị anyị na-ekele gị onye na-eme mma Chukwuma mma dịrị gị nyere anyị adụmegbe Juda Chukwuma ọkwa gị nọtụ nwa bịale nwa ọma Chineke nna nyere anyị eze Jizọs mma dere gị mma dere gị papa mma dere gị ọgụta oleke onye ọma bụ eze Jizọs onye ọma eze Jizọs onye ọma ọsị nwa dịrị nne ya onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma agụ na-eche mba bụ onye ọma ikuku ama n'ọnya bụ onye ọma onye na-azụ nwa bụ onye ọma di nwanyị si mbe bụ onye ọma bụ agụ na-eche ụlọ bụ onye ọma onye ọma eze Jizọs onye ọma agụ na-eche mba onye ọma eze Jizọs papa ụwa bụ onye ọma papa ụwa bụ onye ọma agụ na-eche mba bụ onye ọma Chinazụ nwa bụ onye ọma ikuku ama n'ọnya bụ onye ọma Jehova bụ onye ọma okwetere nwanne m okwetere ka nye ya ekele ọma okwetere ịmana o mere onye ọbụkwa ọkwa onye ngwara gị jee o mere onye agata ime ka ihe ya ekele ọma okwetere nwanne m nyanụ ya enye m nyanụ ya onye na-eme mma nwanne m nyanụ ya ikuku ama n'ọnya nwanne m nyanụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya mmanụ nyenụ ya nwanne m nyenụ ya ekele obiko onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele dị mma nyenụ ya mmanụ nyenụ ya nwanne m nyenụ ya onye na-eme mma enyi m nyenụ ya o kwere nkwa n'ahịa nwanne m nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele dị mma nyenụ ya gbawa nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma gbawa nganga n'ime Chineke gị ịma na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs ilewe nke ụlọ adị ga-amanụ ya ọ mara nganga bata na be Chukwu ụmụ Chineke na-efere ya aka omeri ọdawe ya na be nna ajala bụ nwa Chineke
Chineke gị nwanne m ọ bụ ya kacha mma mgbawa nganga n'ime Chineke ịma na ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke m nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs ilebe onye ahụ ndị ga-amanụ ya Sista Tesi bụ nwa Chineke onye na-ekwu nwere ka ọ na-eme egbo omeworo m ya omeworo m ya ihe mmadụ abụghị emere m ihe mmadụ abụghị emere m omeworo m ya omeworo m ya ihe mmadụ abụghị emere m ihe mmadụ abụghị emere m ogologo ndụ ka gị ma abụghị inye n'ugbo mana ụtarị ọrụ ka ikwu ma abụghị nara m mana nkwụ n'obe ka gị ma abụghị nara m nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya omeworo m ya omeworo m ya ihe mmadụ abụghị emere m ihe mmadụ abụghị emere m ogologo ndụ ka ikwu ma abụghị inye m mana ụtarị ahụ ka gị ma abụghị ịnara m mana nkwụ n'obe ka ibe ma abụghị ịnara m omeworo m ya nwanne m amara ya amara ya onye bụ nwa Chinemere onye Chukwu mere ya ma kelee ya onye Chukwu chọrọ mma ya kelee ya onye Chukwu nyere ndụ ya kelee ya onye Chukwu nyere ụlọ ya kelee ya nwa Chinemere ka m bụ nwa Chinemere ka m bụ Sista Helena nwa Chinemere nwanne m nwaanyị bụ nwa Chinemere onye Chukwu mere ya ma kelee ya onye Chukwu tọrọ mmanya kelee ya nwa Chinemere ka ị bụ nwa Chinemere ka m bụ nwa Chinemere ka m bụ ole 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 Chineke ma mere m amara ọkaka mere m amara ole ebe ka mma ole ebe ka mma ole ebe ka mma ole ebe ka mma ụmụ yutu ole ebe ka mma ole ebe ka mma ole ole Chineke bụ nna mere m amara ọkaka eze mere m amara ole ebe ka mma eluigwe ka mma eli ole ebe ka mma ka mma eli ole ebe ka mma ka mma eli ole ebe ka mma Zion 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 obodo ọma Zion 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 obodo ọma Zion Zion anyị ga-aga n'obodo ọma Zion Zion anyị ga-abụ n'obodo ọma Zion Zion
Anyị ga-akpọnụ nne mmiri Zion Zion. Anyị ga-akpọnụ nne Igbo Zion Zion. Anyị ọnụ obodo ọma, anyị ọnụ obodo ọma, obodo ọma, obodo ọma. Ekwere gbọm ekwe ka mgbaba n'ime ya o, mgbaba n'ime ya ga m adịrị ya dị ndụ o, ndịrị ya dị ndụ aga m enwe ahụ n'ime ya nwanne ga-akọ ọma elu ụwa ọ dị mma dị njọ. Ekwere ewo m. Amen. One, six, seven. Mee ka anyị site n'iketa oke n'ime ha na-ahụwanye asọ site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu, welite n'obi unu elu, ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile ebe niile n'ụka dị nsọ. Chineke ji nke niile onye dị ụwa atọ ụwa site na Kristi nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zụpụta anyị na njọ na ọnwụ ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Anyị bụ ndị isi na ọchịchị ma ọ bata n'ihe nkiri dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-esi ndị mmụọ ọma niile nke eluigwe na-ete ebube oge niile n'ukwe na-asị
site n'ikwukwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye dara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya were nara were achịcha nye gị ekele n'otuto ya nwa ya nye ya ụmụazụ ya sị naranụ ndị rienụ ya ụlọ niile nke ya bụ ahụ ka a ga-edoro nye maka otu ahụ ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ ndị ya ṅụọnụ ya ụnụ niile nke ya bụ iko nke ọbara ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-ama ya n'ihi unu ma n'ihi imerime mmadụ ewere gbaghara njọ ga na-emenụ nke na ncheta gị. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị hụnye gị na achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi ndị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ome ala arịọ ka anyị bụ ndị na-anata ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ nke azụrụ ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya kụzie ebe Baịbụl gị na bishọp anyị bụ ose na ndị ofe ọta gị niile. Cheta ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọgwụ ka ọ bata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe ndị ebiri gị bikọtara anyị niile ebere. Anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na Josef dị ngozi bụ di ya ndị apọs na ndị nsọ gị niile ndị mere uche gị eketa na-edede ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna ngwanụ ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were ọgọ Chukwu na nna anyị nọ n'eluigwe. Niile
lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke. Hymn number 66, 166. (207).
Liturgy Yesu. Na ugbu a anyị ga-enwe onyinye nke abụọ, second collection, nke a na-akpọ Peter's Bench collection. So ndị ọcha ga-aga ife ebe. Kakak nagani kain dance mapokwa diba. July 20th, 2025. Ani kain kita baca maka ani dekosi de yutani no bidani mana yani meno keba. So baca ana sekandenne na ndena kahani madwa na aga ako nga Yesu baca. July 20th. Next Sunday. Youth and young adult choir. And the one that has some mass. If you ever do not have them. August. I think I'm on August to on our annual Thanksgiving Bazaar. So you have annual Thanksgiving Bazaar organized on the first Sunday in August. So I need to take a zone in Shana, Harris, Tansi zone. Kahani watu mayabo Thanksgiving Bazaar. Na ndo ọzọ niile ma ndị youth and young adults, grandma, charismatic na group niile nke anyị nwere na chọọchị ebe a ka anyị kwadobe maka ya bụ Thanksgiving. Ndị otu Holy Spirit charismatic nwere mmụọ nke parish anyị. And anyị mara na Wednesday, July 30th, na aga amalite revival nke ga-akwụsị na August 2nd. Ọ ga-abụ n'ụlọ ụka ebe a. So a na-asị ọnụ ọbụla bịa n'ime ha na ya bụ revival. Agbasa amasị. Angela ofegwu si n'ụwa ihe nwere. On the news. So Nigeria also is about church. Church hall. Sorry, please. Who's this in church hall?
no one for Marco, needing a bus and after 10 minutes. On Monday, Tabo watching Christ and Mass. If today is your first time of worshiping with us, please may you join your feet. I am ready for that. Okay. Be on your feet, okay? We have gifts for you. You are welcome in Jesus' name. Kita aine kenesi onyu kotuku joai master para onko kaito boyaka. Olito devi yeso. Youth and young adults, your food will be brought into the church, in front of the church, but you don't need to go out.